Igbo Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nze m ọzọ mana ege m ntị n'ọnụ. Ekene m n'ụbọchị nke tata. Biko, ya bụ a little bit of advice from our brother Obi Cuban to ndị Igbo niile. Maka na ọ na-abụ sometimes anyị ngekwenụ ntị n'ihe a na-agwa anyị. Okay, Obi Cuban ihe okwu dị mma, ihe okwu na-abụghị ihe ọjọọ. Anyị bụ ndị Igbo na-eme mkpọtụ too much. Sometimes na anyị megin anyị beneta aka. That is why anyị ji emela eji afụla anyị kalịasịa. See finish ọ ya bie na cause all these things. Otu anyị si agha ego online, otu anyị si eme online, odimago the lot of things anyị na-eme online ka anyị benata aka na this kind of thing is bad. Also sa anyị bie na ahụ ọnụ, anyị bụ ndị Igbo bie na ahụ ọnụ na online, which is very bad, and that is why ndị mmadụ na-eje treat anyị otu ha si treat anyị. Ekene m unu, gee ya ntị n'onu, ya gasịrị m unu. So now, afia ndị nọdụrụ n'ụlọ. Yes. Ewuta Igbo afia nọ ndị nọdụrụ n'ụlọ eri ihe. Ọ ịfa anyị na-enwe n'ife. Ọ gara n'anya mbụ ndị ọbụ anyị na-akpa. Mana we all have to coexist. How do we coexist? Ewelata mkpọtụ si wotu the volume. Ịnụrụ ya? Si gbatuo volume. Gbatuo volume. Another thing bụkwa n'ime nwoke ifu na ya emenwu. Akpọchi ụzọ a. Ọ na-emefachi ime. Na si wepụ nke a. Kedu ihe a na-akpọ nke ọkwa kamera? Social media. Social media. Nwere ife ị na-eprove out there. Kedu onye ka ị na-eprove olu? Iji nke ma nke onye ọzọ ji. So ụmụnne enwe nwa aṅụrị. Nwanna abịa okechọm n'ebe ị na-eti mkpu. Si esezi na foto. Si esezi ebe a na-aba ego. Nye mmadụ ife quietly. Yes, onye so onwebụrụ ife inyere nwa mmadụ nyebere mmadụ n'ụwa. Nwebere ụdị ego inyere mmadụ. As a matter of fact, ga-enye na nzuzo na ka nke enyelu afụrụ anya. Eziokwu. So the final edebe bụ na ọ dị mma ya onwe onye na-achọ ka obi litụrụ mmadụ ma ọ ka ọ sọpụresi ya ka a ghara ịma n'ibute n'ike mana ọ ka ike wee last ya laa maka na onye ọ dụrụ mma ọ dụgoro anyị Igbo mma. Amen. Ịfọkịta eto akịta ebe nne na-eku zuzuzu ị na efe na anyị Igbo ya azụ ọ ya azụ n'izu nke efe ya gbọrọ the best Christmas maka na ndị na-achị anyị alụgo nnukwu ọrụ ndị omekome abịanyọtagofa a na-ejezi na-apụta so na anyị natanụ ka na chi ya nkwa akpata mba na akụ ka belata n'ala Igbo ọlụla anyị afịa bụ ndị nọdụrụ n'ụlọ. Ewuta Igbo afịa nọ ndị nọdụrụ n'ụlọ eri ihe ọ ịfa anyị na-enwe n'ife niile efu ọ bụghị nke o si daa ụdị ndị mmadụ anyị niile ka anyị si fa n'Igbo n'anya ya esi anyị Igbo wee na ọpụreti na-apụta everyday mana anyị eji kpata wee bata ọ baala onye iru baala onye azụ baalụ nwa okeke baalụ nwa mgbafọ ọ ife anyị na-ekwu si woto nwoke na-achọ ka ọ bụrụ nọ ya kachasị nwoke onye na-achọ ka ọ bụrụ na ịsha nụrụ mana onye a na-achụ achụ na-ezobenata onwe ya nne anya eweturata volum asọ nwoke nwere aṅụrị mana nwoke ife anyị eme nkwa n'ebe a efu mechie ọnụ pụkwa n'ezi nwere gbachi ụzọ a na-asị no face no case. Ịnụrụ nke a amụta m ọzọ no face no case. Ọ iru afọ ka a na-atụ nga ọ bụ na nnọọ ikuku ka ịbụ onwe ndị na-eme nnukwu ife nọ na social media. I agree with you, boss. Yeah. So now nwere nwoke tosi ochele ibie mana fọ ndị na-ekunite fọ ndị gbagota goolu level anyị na ndị karị goolu anyị si wolu nwayọ si na-epromote ezinụlọ si na-epromote eziokwu. So now nwere nwoke tosi ochele ibie mana fọ ndị na-ekunite fọ ndị gbagota goolu level anyị na ndị karị goolu anyị si wolu nwayọ si na-epromote ezinụlọ si na-epromote eziokwu si na-epromote ịgba mbọ si na-epromote ana Igbo si na-epromote na nsọ bụ nsọ alụ bụ alụ si na-epromote ezi omume ife the upcoming nwere mụta n'aka anyị dị too much ọ bụrụ sọ ihe ego. Ana Igbo nwere long beautiful history need projection ghọtago enwere omenala mmanwụ ubi ede ugbo ede eko nwere lot of things anyị na-eme kwesịrị ka anyị export out there kụwara afọ anyị. O nweziri ike Cubana chief priest nwere ike know this advice better from oge wo Obi Cubana ịghọtago because mgbe cosmas mmadụ ka kwuru okwu in respect to this kind of noise ndị Igbo na-adị make by referencing on money na water
comparing it to the fact that even the people who develop the money, how they put the money in water. He came out, if Obi Cuban kwuru na customers mmadụ ka awụ and Nnewi billionaire. And Nnewi billionaire. So I wanna know nwere ike reference to customers mmadụ ka as Nnewi billionaire. It means na nyanwa wo kele afa family bende. It means na nyanwa wo family billionaire or Cubana billionaire, because when you talk about Cubana billionaires, you have to first of all talk about Obi Cuban before you even talk about another person. So is it not because of this noise? I am happy that some of the people die in the anya no hand or the how the originator of that noise. Now advice is here now. For the record purpose, in the Igbo too much. And the Mboye ejena feel we're gonna Igbo Mamu Mife I name and I bute a lot of anya and I'm sorry to say that. You may share the same different opinion. You know that? And when people who are regarded as Abianego, Hama Wundego Habala Fono, Abianego Hama Mife Wego, in the person of Kosharis Madokan Wiki advice him. People look at Cubana chief priest. Cubana chief priest take care upon himself to insult him, calling him Nnewi billionaire, as if Nabiana Nigeria, Nabiana record, Nabiana anyhow. No whatever level Hanam. But he can't simply take advice because he want to continue to live in that noise and the giri one day can go to Osita do one man or the Walubo. Okay, Mutiega, I will not need why they got it. If Jeben Dowsa, then would even down say, how no how. Have a gomaka down so lay enough. The party lay go bend downsa. They put up one garage, ha. If you Ferrari, Fumoto need a funo, FIFA need Mana Yafu and you are have too much yo. Oh boy, if you are so I want me fish and advise you, but I think now oh no you me. I'm not very difficult. Advice timely because the Christmas gone here. So it's a very timely advice. I'm all going to fish and then we take on Yabama they do you go. It's not for you. After all, na chief priest nwere ike inweni God talk back at Kosharis Madoka ite ego akpa ego eze ego ọnụ nwere ọnụ ịsaghachi Kosharis Madoka okwu when it comes to issue that has to do with money. What if adros impossible in that is just my own analysis anyway. Share this video.